Ndewo no. Abụ Kwunet Ogachukwu Ohaya. Akwụkwọ anyị gụrụ taa, lesson Igbo anyị mere today. So the song that I told you I'm going to put together with the 4 market days in Igbo land. And those 4 market days are Afọ, Nkwọ, Eke, Orie. Afọ, Nkwọ, Eke, Orie. So I put the song together, and there are some keywords that I would like you to know, and I want you to know it. When I sing this song, I'm going to plug those words there, okay? They are the keywords, and I would like you to know it. Please, learn it. Learn it, learn it. Okay, and the song goes this way, okay? Taa bụ Nkwọ, echi bụ Orie, nwanne echi abụrụ Eke o, nwanne nwanne echi abụrụ Afọ Egwugwu. Ụbọchị ahụ ka anyị ga-agba mmanwụ, anyị ga-eme mmanwụ, anyị ga-eti mmanwụ. Ụbọchị ahụ ka anyị ga-eti mmanwụ, anyị ga-eti mmanwụ, anyị ga-eme mmanwụ, anyị ga-eti ya eti. Ụbọchị ahụ ka unu ga-eme ngene, ụbọchị ahụ ka anyị ga-agba mmanwụ, anyị ga-eme mmanwụ, anyị ga-eti mmanwụ. Ụbọchị ahụ ka anyị ga-eti mmanwụ, anyị ga-eti mmanwụ, anyị ga-eme mmanwụ, anyị ga-eti ya eti. Ụbọchị ahụ ka unu ga-eme ngene, ụbọchị ahụ ka anyị ga-agba mmanwụ, anyị ga-eti mmanwụ, anyị ga-eti mmanwụ. Yeah. So I'm going to send the lyrics, okay? I translated it to English. That way you know what you're singing, but I want you to learn the keywords. So I will post it, and I would like you to go over it, learn the song. Bye. Kemesiano.